isi mbido TV anyị bụ ọkasị akasị o. Asị m isi mbido TV anyị so n'ife a na-eme, anyị bụ ọkasị akasị. Ndị ọma na-ege ntị abịakwanụ m ọzọ dịka m si abịa. Asị m ama m na eji maka na unu ihe na-aga nke ọma, unu na ọfụma, unu na-enweta onwe unu. Elenala anya unu afụgo ka m si kwado na nke ikpeazụ a, abịago m ka m si abịa wee kwechiri like egbi m unu mama ọfụma. Ọ gbaghị uru mụ ịkọwata onye mụ bụ, mana ọ bụrụ na ọ bụ ugbu a ka ị na-afụ m na nke ofu ụbọchị ya maọbụ nke izizi ị na-afụ m, ọ bụ mụ abụ Daniel Ejekwu, onye nke ejide prophetic were mara, onye amụma na-ekwu eziokwu. Eziokwu na-agba iru ka anyanwụ. Ịmakwa na ihe ọbụla ifuru wee tụgide asị ya bụ eziokwu ga-agbalịrị nri n'elu, maka na adị ekpuchi afọ ịma aka ụkwara oge ya ọ daa, maka na ugo chara acha enwekwadị n'ojuju. Ndị ọma na-ege ntị, ọkala bụkwa n'ụlọ ọrụ isi mbido TV ka anyị si wetara unu ya bụ ihe emume nke pụrụ iche, ọmarịcha ihe emume nke na-eme gị na ezinụlọ gị wee na-enwe obi aṅụrị, maọbụkwa ndị agbata obi gị maọbụ ndị oyi gị ụna na-amụrị, na-enwe ndụ, na-ekpori ndụ lelu ndụ, maka na ụwa anyị nọ n'ime ya ọ bụ n'ime ha onwe gị obi ụtọ. Enwekwa onye ga-eme gị obi ụtọ. Asụrụ melolu ndị Owere, ọ bụ n'ime ha onwe gị obi ụtọ, enwe onye ga-eme gị obi ụtọ. Ka baa arụ ka ị na-eme gịnị, na-enye onwe gị obi ụtọ. N'ụlọ ọrụ isi mbido TV bụ ndị ọkaibe na ya bụ ụlọ ọrụ ndị na-eme ka a na-egosiri ihe onyonyo ebe a ka o si abịa, ebe a ka ị ga-enweta ya bụ ka o si aga n'ime obodo, ka ya bụ ihe na-eme ka o si aga, ebe a ka ị ga-enweta ya bụ ọmarịcha bụ ndị mara mma nke na-eme gị ịgba ya ịgbapụsị ajịrịja maọbụ nke ndị oyibo kpọrọ hit na-arụ. Ọ bụ ụlọ ọrụ isi mbido TV bụ ebe ị ga-enweta ya bụ oke ihe ka amamihe maọbụ oke ihe mmụta nke ga-eme gị na ezinụlọ gị ewepụrụ ndị ga na-abanyenwe na ya bụ ihe amamihe maọbụ ihe mmụta ịpụrụ iche. Ọkwa n'ụlọ ọrụ isi mbido TV bụ ebe a ka a na-eme gị agbasa ya bụ ozi, mebi maọbụ ozi ekele maọbụ izisa ngwaahịa gị ka agbasa ya n'ụwa niile, korute ụwa niile ọnụ. Ụlọ ọrụ isi mbido TV ọ bụ ebe a ka a na-eme ya. Ọ bụ na ị chọrọ ịgbasa ozi maọbụ ịgbasa ya bụ ihe ị na-eme ka ụwa niile wee mara gị ma wee tụnyekwere gị na ya bụ ihe ị na-eme, chọba ụlọ ọrụ isi mbido TV. Enwere ike ị na-ajụ ana m anụ na ụlọ ọrụ isi mbido TV kedu ikpere ka m ga-esi wee chọta ha maọbụ na ịnweta ha na ya bụ ihe nke ndị oyibo kpọrọ soshal midia enweghị ebe ọzọ. Bụ ọ bụ na ịbanye ha na Google maọbụ YouTube maọbụ Facebook maọbụ WhatsApp ebe ọbụla ọsọ ya bụrụ, chọọ anyị na isi mbido TV. Ekwom ya ọzọ, chọkena anyị na gịnị isi mbido TV. Ebe ahụ ka ị ga-enweta anyị ma mee ya ka o si kwesị ekwesị. Ịma na ọ wee nye ndị ebe a enyekwe ndị ebe a iru ha na nga ahụ. Ị ga-ahụ ebe ha na-eme ya bụ ihe dị ka trinin belụ ndị Katọlik ndị tatụrụ anyị obere aka ya ka na-akpọ laikere anyị ya, maọbụkwa na imetụrụ m aka na share button wee tụsazira m meseji niile n'ọdịga ahụ ka ndị na-anụbeghị ka ha nụ, maka na onye nụ ọgba nwanne ya. Ọ bụ ebe ahụ ka o si aga, maka na ihe ubi na-eme n'ọba na-eme n'ubi, otu a ka o si aga. Maka na a sị na ụmụnne nwezu akụ iro na-ekwuru megene ya ala. Ndị ọma na-ege ntị, ụbọchị nke taa anyị ga-agbapụ ya ọsọ dịka si bụrụ onye amụma nke na-ekwu eziokwu. Eji m ozi ekene, eji m ekpere were bịa n'ụbọchị nke taa sị ka m gọpụrụ ya bụ ọgọfọ ndụ nke m ji mana aka wee na-aga, maka na onye amụma nke mbụ na ahụrụ m mmanụ a site n'afọ nne m, ya ka njisi ka m wụsakpọrụ ya bụ mmanụ ahụ ka o zuo n'ọnụ. Ana m agọpụrụ ya bụ Igbo na-ege ntị ebe ọbụla ị nọ n'ụzọ ije, ma ị nọ n'ụlọ, ma ị nọ na mba, ebe ọbụla ị nọ wee na-anụ olu ka o si ahịa n'ụbọchị nke taa. A sị m na ọ ga-adịrị gị na mma, ọ ga-adịrị gị mma na Eke, dịrị gị mma na Orio, dịrị gị mma na Afọ, dịrị gị mma na Nkwọ. A sị m ngụ onye ọbụla ji eko n'ụbọchị nke taa bụ ngụ ọma, ọ ga-akwanala gị o. Mana wee na-asị na ọmụmụ ebe ugwu gekwe ntị, ya bụ mma ha ya adịkwara gị na nkọ. Onye fụrụ anyị wee cheta ihe mere nwa ya ga-emekwu ya. Onye fụrụ anyị wee kpụta ihu n'ala ala ahụ ga-atakpụ ya anya. Osisi ọbụla hụrụ anyị were na-eme isi pekepekepekepekepeke, ya bụ oke ikuku ga-eme gịnị, ga-efepụ ya n'ụzọ osiota ha na-aga. Maka na ihe anyị bụ isi kara aka, maka na a sị na isi kara aka na-eme gịnị, na-ebu ogidi. Isi na akara aka bụrụ ogide eme gịnị, ogide anyị jee ya olu. Maka na Igbo bụ oke obodo bụ ndị eji eme ọnụ. Bụ na ebe ọbụla ijere, mba ọbụla ijere, maọbụ na obodo anyị bụ Naijiria, maọbụ na mba ofesi, ebe ọbụla ọ sị ya wee bụrụ ijere ma ịfụ ha
onye Igbo nwanne gba night naba obodo ahụ tiri eti ya mere m ji wee na-asụ Igbo na ya adịnụ ndụ mmiri ndụ azụ mmiri atala azụ anwụna ndị ọma na-ege ntị asị m na ụbọchị nketa na anyị ji nnukwu emume ihe mara mma were bịa mana dịka o si wee adị tupu anyị aga wee tọpụ ya bụ ngịga ka o si wee dị asị ka m tụpụtara obere azụ maka na esi m elu wee na-abịa isiokwu n'ụbọchị nketa bụ ndụmọdụ maọbụ ọzụzụ nwoke maọbụ nwaanyị ji aka ya wee megịnị wee zuo onwe ya ka ndị oyibo kpọrọ self-discipline ọzụzụ ị ga-eji aka gị wee gịnị wee nye onwe gị ka o were bara gị uru ma bakwara gị na ezinụlọ gị uru ma ndị agbata obi gị uru ọzụzụ iji aka gị were megịnị wee zụọ onwe gị maka na ọ na-abụ eche mmadụ ndụmọdụ ọ ya anụrụ ya mana ndụmọdụ mmadụ mere gịnị ji aka ya were nye onwe ya ọ bụ ya nke ahụ mere gịnị kasị na ndụmọdụ niile ị nwere ike inweta ndị ọma na-ege ntị aga m agbapụ ya ọsọ ugbu a ọ bụ na nchịkọta azụ aga m atọtụrụ gị ya bụ ngịga ka o si ede onye ọma na-ege ntị nọsị ike ana m abịa ndewonu ndị ọma na-ege ntị ugbu a anyị echigataghị azụ eji m aka na ya bụ emume nke anyị ji n'aka n'ụbọchị nke taa ikpechiri ekpechi ka egbu m were na-eche ka ị mara ka o si aga dịka m gwara gị na mbụ na ọmụ bụ onye amụma nke na-ekwu eziokwu onye nke ji Daniel Ejekwu the prophetic onye amụma nke na-ekwu eziokwu were bịa ụnụ mara mgbe ọbụla m nọrọ na awụrụ m otu a ya bụ eziokwu ahụ ga na-apụsị m n'ọnụ maka ọbịa m n'uche megịnị ikwu m ya n'ọnụ otu a ka o si abịa n'ụtụtụ a ka o si abịa n'ụbọchị nke taa ya bụ eziokwu ahụ bụ ya ka m ji aga dịka m gwara ụnụ na mbụ na ọ gwara bụ ụlọ ọrụ Isibido TV ebe a ka anyị nọ kpọmkwem ndị ọma na-ege ntị ụlọ ọrụ Isibido TV atọgbugo m ọtọkala m ahụ nwoke were chinye ka gịnị ka ọkpọga ihe ọkpọga ihe nke ọkpọgburu m atọgbu onye ọma na-ege ntị ebe a ka ihe emume ka ukwuu si abịa amaracha ihe ọbụla ị chọrọ inwere obi aṅụrị enwe ka isi wee bata n'abalị enwe ka ndị a na ndị a si eme gị enwe obi gbarụ agbarụ banyere m Isibido TV ebe a ga-eme gị ụbọchị gị niile eme gị abụrụ ụsọ aṅụrị ndị ọma na-ege ntị ụnụ afụgo ka o si aga na ime obodo anyị bụ Naijiria ụnụ afụgo ndị PDP na-aba mba ndị APC a na-aba ndị Labour Party nakwa na otu aka ahụ na-abakwa ya gba mba onye ga-achị otu aka o si wee dị isi afụrụ wee megịnị wee kwaba okpu bụ na gị bụ onye na-ege ntị ihe ahụ akpọrọ PVC wa ahụ ijikwa ya n'aka gị achọrọ m ka gị bụrụ onye ga-esonye na ndị ga-atụnye aka na ya bụ mbịanye aka ma oge asọmpi onye ga-abụ onye isi ala nke Naijiria n'arọ 2023 oge ahụ ruo ya bụ ihe na-aga n'ụbọchị nke taa bụ ya bụ PVC biko ajị maka na iji ya kaba arụ ọ bụ na iji ya kaba arụ gbaa mbọ ka ukwuu wee chọpụta weta ya bụ ihe ahụ nke aha a na-ajụ gị maka na ọtụtụ mgbe ị na-asị na ọ bụ onye akịtọrọ ka ọ chịa maọbụ Okeke maọbụ Okafọ maọbụ Okonkwọ mana Okeke na Okafọ maọbụ Okonkwọ nwanne m nwekwara na ihe iji abịa gịnị akwado ya bụ Okeke maọbụ na Okafọ maka na ọ bụ ya bụ ihe ahụ bụ ihe ga-eme gị iwe onye nke ahụ si na ị na-agụ gị agụrụ ka ọ bụrụ onye ga-achị ị nwee ike megịnị tụnyere ya mana akwa mara na ọ bụ na ewepụ 100 naira maọbụ ewepụ 10 naira n'ime 1000 ọ bụrụ ọtụkwa 1000 again ya gịnị ka m na-ekwu bụ na ọ bụrụ na ịtụnyere onye ahụ o nwere ike nke gị ahụ eme ya gịnị ọma mbụ onye meriri emeri kama ọ bụrụzi onye mere gịnị emeriri emeri kaba arụ nwanne m nwoke nwanne m nwaanyị rụọ arụ gị ụka biko chọbara m ya bụ ihe ahụ weta ya ọ dị mkpa nke ukwuu nke ọ ga-abụ oge mgbe ahụ ru ịkwụrụ wee jee gịnị enye aka n'akwụkwọ onye nke ahụ isi na ya bụ onye ga-achị obodo na afụla ndị PDP na-aba mba APC na-aba mba Labour Party na ha ga-achị ọzọ ụbọchị ahụ ka a ga-ama mbe na-abụ ebe oke otu aka o si aga otu aka ahụkwa ana m asị gị bụ onye na-ege ntị echefula ya bụ isiokwu anyị ji maka ya were megịnị were bịa n'ụbọchị nke taa ọzụzụ iji aka gị were gịnị were zụọ onwe gị ekwukwe m ya ọzọ ọzụzụ iji aka gị were gịnị were zụọ onwe gị maọbụ nke ndị oyibo kpọrọ self-discipline ọ bụ na ile anya n'ime ụwa anyị nọ n'ime ya maọbụ dịka anyị si wee bụrụ mmadụ ọtụtụ ndị mmadụ enweghị ya bụ ihe ha na-akpọ self gịnị discipline
onye ọbụla na-eme ka o si masị ya, onye ọbụla na-eme ka o si onye ọ na-azị ka onye nke achịwa ihu n'ọhịa eke etiwe ebe a. Mba, gị bụ mmadụ Chukwu kere kwesịrị ime gịnị? Inwe ihe a na-akpọ self discipline, ọzụzụ iji aka gị mee gịnị? Zụọ onwe gị. Dịka m gbara na mbụ na ọ bụ na mmadụ wee dụọ gị ndụmọdụ, nyecha gị ndụmọdụ, ị ga-anabata ndụmọdụ ahụ, mana ndụmọdụ iji aka gị mee gịnị? Were nye onwe gị ọkwado nke ahụ mere gịnị? Kasị mma. Enwere ofu nwoke ezi ọyị mụ na-eti egwu, enwere egwu ya na-ego ụbọchị ya egwu nke ahụ atọgbucha m nnọọ. Unu nwere egwu nwoke a gụrụ adịka maazị Ikemenzere m, onye nwatiri egwu ahụ, Ikemenzere m, ya nwatiri ya egwu ahụ. Ọ sị gị, enwere onye arụ dị? Ewe alịlị ewe ya ka onye nwe egwu ebolo batakwa ọzọ n'ụwa. Onye nwe egwu na-ajụ, o nwere onye arụ dị? Onye ma iwere aka gị gbuwe onwe gị nwụrụ. Onye nwe egwu na-ajụ, o nwere onye arụ dị? Gịnị bụ isiokwu ahụ? Egwu ahụ ọ na-akụziri m nnukwu ihe. Nnukwu ihe ka m mụtara n'ime egwu ahụ. Ụfọdụ ejighị aka ha gbuo onwe ha. Ụfọdụ ejighị aka ha gbuo onwe ha. Gịnị bụ na ha ji aka ha gbuo onwe ha? Bụ na ha enweghị anya na-akpọ gịnị? Self discipline. Ya bụ ọsụsụ mmadụ ji aka eme gịnị? Zụọ onwe ya, maọbụ nke kwutere n'okwu ọnụ, maọbụ nke kpatara n'akparamagwa. Ụfọdụ ejighị aka ha were mee gịnị? Wee gbuo onwe ha. Ọ dịghịkwana mma, o kwesịghị ekwesị. Gị bụ mmadụ kwesịrị inwe ha na-akpọ ọzụzụ ọma nke iji aka gị mee gịnị? Wee zụọ onwe gị. Ọ na-abụ nne zụchazie, nne na nna zụcha, gị nwa bụ nwa okorobịa, nwa agbọghọbịa, ijiri aka gị mee gịnị? Ịzụgharịkwa onwe gị otu o si wee kwesị ekwesị. Ihe mbụ ntọrọ ịrụtụ aka bụ na ya na-akpọ self discipline na a na-ekwu okwu ya, maọbụ ọzụzụ mmadụ ji aka ya zụọ onwe ya, bụ okwu ọnụ. Ụfọdụ ndị ime anya amaghị ka esi eme gịnị? Ka esi ekwu okwu. Achọrọ m ka ị tụọ ntị n'ala ka ị nụrụ ya bụ okwu a anyị ji n'aka. Ọtụtụ ndị mmadụ amara ka esi eme gịnị? Ekwu okwu. Ha na-ekwu okwu otu ọbụla si masị ha. Ha anaghị atabi okwu eze tupu ha eme gịnị? Ha ekwu okwu. Okwukwere ọnụ gị ga-egosi onye ịbụ. Okwukwere ọnụ gị ga-egosi ụdịka mmadụ gịnị bụ ịbụ. Mana ụfọdụ ndị enweghị gịnị? Amara ka esi ekwu okwu. Ọ na-abụ ha chọrọ ikwu okwu nga anyị na-achụkwa ma onye adị otu ọṅụkwara ara nne ya ọfụma. Ya bụ na onye ahụ emegha gịnị? Onwe ha self discipline, maọbụ ọzụzụ onwe ya onwe ha ya. Maka na ahụrụ m ike isi gị ezi ọyị m rụnye aka n'ọkụ. Ọ bụrụ onye nwere self discipline, ọ gaghị arụnye aka n'ọkụ ahụ. Mana ọ bụrụ onye nwe ha self discipline, isi arụnye aka n'ọkụ, ọ rụnye aka n'ọkụ. Maka na gịnị? Onwe ha ọzụzụ nke onwe ya. Ihe ndụ ọ na-ebizi bụ ndụ akwanye ya gị ebe a, akwanye ala gị ebe a, akwanye ya gị ebe a. Ọ dịrọ m otu ahụ. Ya bụ okwu ọnụ ahụ jọrọ njọ. Makwa na ya bụ okwu ọnụ emene sọ ụfọdụ ndị mmadụ eme gịnị? Ha gbalaga ihe bụ ihe nkwado Chukwu kwadoro ha, maọbụ ihe nkwado mmadụ nkịtị nwere ike inye ha. Ya bụ okwu ọnụ. Ifu ebe ha na-ekwu okwu, ị na-ajụ ọgịnị na-eme. Maka na gịnị? Ha enweghị ya bụ ọzụzụ ahụ n'ime onwe ha. Maka na a sị na ofu nne na-amụ, mana ọ bụ ofu gịnị? Ofu Chineke. Otu a ka o si aga. Okwu ọnụ ọ dị mkpa. Gị bụ nwa okorobịa, nwa agbọghọbịa, nne na nna, tupu ikwu okwu, ịta okwu ahụ eze, ị nee ya anya, mara ma ọ dabakwara. Adị na-ekwu okwu ngwa ngwa. Tupu ịgwa mmadụ okwu, ị mara okwu ya agwa onye ahụ. Mara ọ dabakwara na ya bụ ihe chọrọ ikwu, maọbụ ihe na-emenụ. Maka na ihe ọbụla sị gị n'ọnụ pụta bụ ihe bụ ihe eji ekpe gị ikpe. Maka na o nwere otu akụkọ anyị na-akọ, ma aka na-akọrọ anyị ma anyị dị obere. Maka na mbe si na ọ bụ na ọsọ su n'afịa na ọ ga-eji ụkwụ mee gịnị? Wee zọgbuo nwaanyị afọ ime. Oruzenụ ma ya bụ ọsọ suziri, ndị nweziri ụkwụ ewere ụkwụ zọgbuzie nwaanyị gịnị? Afọ ime. Wee jidezie mbe sị na ọ bụ ya gburu nwaanyị ahụ. Maka na ihe anụrụ n'ọnụ onye gịnị? Ka eji ebe gịnị? Ekpe ya ikpe. Ya bụ na ọ dị mkpa gị bụ nwa okorobịa, tupu ikwu okwu, ị mara ihe ị na-ekwu, ị taa ya eze. Okwu ọnụ gị nwere ike ime onye chọrọ inyere gị aka, amanyeziri gị aka. Okwu ọnụ nwere ike ime ya bụ nsogbu na-abụrọ nke gị, ịtakpunye n'ime ya. Maka gịnị? Ị nweghị ihe ha na-akpọ ọzụzụ onwe, maọbụ self discipline. Ya bụ ihe a bụ ihe dị mkpa
dịka anyị si wee bụrụ ndị ụlọ ọrụ isi mbido TV si na ya bụ ihe a bụ ihe na-adịka aga n'ime obodo anyị maọbụ n'ime onwe anyị wee sị na anyị ga-apụta ka anyị tinye ya bụ okwu ahụ ọnụ. Ọtụtụ ihe a na-emebi ihe. Ị ga-afụ nwa agbọghọbịa ọ na-ekwu okwu ka onye na-enwe aṅụrụghara nne ya, kwana m ote nwa okorobịa ga-asị wee fụ ya were fụ ya n'anya maọbụ dịka ya na-abụ lụba, makwa na okwu ọnụ mmadụ na-eme mmadụ afụ ya n'anya, makwa na okwu ọnụ mmadụ na-eme mmadụ eme gịnị enyi ya ihe dị mma. Okwu ọnụ mmadụ na-eme mmadụ ọ gafere ebe a chọrọ igbu ya egbu. Okwu ọnụ ga-abụ ofu ihe n'ime ihe bụ ihe nke a na-akpọ ọzụzụ mmadụ ji aka ya wee zụọ onwe ya maọbụ self discipline. Ọ bụ na inwe ya bụ ihe a na-akpọ self discipline, ọ ga-eme gị iwe nweta ọtụtụ ihe uru ịdị mma. Ọkwa n'ihi na ị ka na-anọkwa na-enwekwa ya bụ akparamagwa ahụ iwe ha self discipline, ọ ga-emekwa gị ịbanye na ọtụtụ ihe nsogbu dị aṅa. Gị bụ nwa okorobịa, gị bụ nwa agbọghọbịa, gaba arụ ka ị nwee ihe a na-akpọ ọzụzụ onwe maọbụ self discipline n'okwu oyibo. Ọ ga-enyere gị aka iwee megeno wee bie ndụ dị mma ma nwekwe ndụ a ga-eme dịka nṅomi. Ndị nọ gị n'azụ emegeno eṅomie gị ya bụ ndụ ị na-ebi. Nke ahụ bụ ofu n'ime ya bụ okwu nke anyị ji maka ya were bịa. Ndị ọma na-ege ntị, ugbu a aga m aga obere ezumike. Ọ bụ na mbata ya bụ obere ezumike, aga m etikwa ọnụ ya bụ okwu ahụ. Biko nwanne m nwoke, nwanne m nwaanyị, aṅụ na nkwụ mana ngwọ na-abịa. Ndewonu. Ndewo ụmụnne m, egbe anyị jikọtaghị azụ na ya bụ emume nke anyị ji n'aka. Ama na ya bụ obere ezumike a m jere ị na-enweta onwe gị na ọmarịcha ihe ndị nke a na-ewepụrụ unu a na-egosiri unu ya bụ n'ụlọ ọrụ isi mbido TV. Dịka m gburu na mbụ na ebe a bụ ebe ihe ọmarịcha ihe emume megịnị ya bịa. Ị chọrọ inwe obi aṅụrị ịgbanye na isi mbido TV, ịgbapụta ha n'ebe a anyị ayọbiri ya wee mee gị ya, hụtasịa gị ya wee mee gị gịnị, nye gị obi aṅụrị. Ị chọba ka ị mara ihe na-aga n'obodo ka o si aga, ịgbanyekwu ya, ị ga-afụ na anyị ga-agba gị gịnị nke na-eme eme dịka si bụrụ onye ama nke na-ekwu eziokwu. Ndị ọma na-ege ntị, asị m unu na aka ọrụ m bụ na aga na-eme gịnị agbụnụ nke bụ gịnị nke bụ eziokwu nke na-eme eme n'ime obodo ma bụkwa na ihe bụ ihe nnukwu emume ga-eme gị ị na-eme gịnị ị na-abawanye na amamihe dịka isi wee bụrụ onye nwere amamihe. Ọ na-atinyekwa n'elu ya maọbụ nke ndị oyibo kpọrọ ọ na-adị n'elu nke gịnị ị nwere enwe. Ndị mmadụ na-ege ntị, tupu anyị aga ezumike, obere ezumike anyị si maka ya were bata ugbu a, ụnụ nwere ọ na-afụgo okwu anyị ji n'aka tupu anyị eje obere ezumike. Ọ bụrụ na ọ bụ ugbu a ka ị na-agbanye ya bụ nyogonyoo gị, onye ọma na-ege ntị, asị m gị ka ị tụọ ntị n'ala gị nụrụ ya bụ okwu ndị nke anyị kwubere na mbụ na anyị rụtụrụ aka na ya bụ ihe gbasatara ka o si aga n'obodo anyị bụ Naijiria. Ka ị kaba arụ weta ihe nke ahụ ndị oyibo kpọrọ PVC, ọ ga-aka enyere gị aka nke ukwuu ị wee tụnyere onye nke ahụ dị gị n'obi, onye ị chọrọ ka ọ bụrụ ya ma ga-abụ onye isi ala larọ 2023 maka ọ ga-akpọtụ. A ga-agba mbela bụ gịnị nke bụ oke. Ugbu a ụta ka o si wee gaa isiokwu anyị ka na jikwe maọbụ anyị ka na-etinyekwa ọnụ, onye ọma na-ege ntị, bụ ya bụ ihe nke ha kpọrọ ọzụzụ onwe, ọzụzụ onye maọbụ ọzụzụ onwe gị. Ọzụzụ iji aka gị mee gịnị were zụọ onwe gị. Nke ahụ mmadụ anaghị azụ mmadụ azụ na nke ahụ mmadụ anaghị ama ụtọ lee olu mmadụ si na ị ga-adịrịla otu a. Mba, ihe a ga-abụ ihe nke gị onwe gị kpebiri, ihe nke ikpebiri n'onwe gị wee mee onwe gị ka ọ ga-esi mee gịnị ka ọ ga-esi mee gịnị adị. Maka na asị na otu ọbụla onye si wee tọnye ute ya, otu ahụ ka ọ ga-esi mee gịnị, otu ahụ ka ọ ga-esi were edina ya. Ndị ọma na-ege ntị, ma ọ bụ na ịghọtara ya na oluba anyị, ndị oyibo kpọrọ ya gịnị self discipline. Self discipline, ọzụzụ onwe gị, ọzụzụ iji aka gị mee gịnị were zụọ onwe gị. Na mbụ arụtara m aka maka okwu ọnụ. Ya bụ okwu ọnụ abụrụ nnukwute ihe, bụ ihe ndị na-eme ụfọdụ ndị enweta ọghọmahịa n'ime ya maọbụkwa na enweta uru n'ime ya bụ okwu ọnụ. Ọtụtụ n'ime anyị mara ekwu okwu, ụfọdụ n'ime anyị manya amaghị edobe ọnụ maọbụ ekwu okwu maọbụ nwoke maọbụ nwaanyị ha mara megịnị edobe ọnụ ekwu okwu. Otu ọbụla ha si wee fuo okwu atụnye otu ahụ, ha na-amakwana aghọm maọbụ uru nọ n'ime okwu ahụ ha kwuru. Dịka isi bụrụ nwata nwaanyị agbọghọbịa na ị na-achọ ịlụ di, okwu ọnụ gị ga-egosi nwoke ọbịa chọrọ ịlụ gị
ka isi wee kwado. Okwu ọnụ ị ga-emekwa n'okwu okorobịa mara ma ị bụ nke ndị oyibo kpọrọ gịnị wife material. Okwu ọnụ ọ dị mkpa. Ọ bụrụ onye nwere self discipline before okwu okwu ọ na-eche okwu ahụ eche. Ibi ebe onye nwere self discipline na-ekwu okwu, ọ na-ekwu okwu ị na-ekwe n'isi si na nke dabara na nwata nwaanyị a maọbụ nwata nwoke a ma gịnị ọ ṅụjuru mmiri ara afọ. Otu akụkọ dịkwa n'aka ụmụ nwoke. Ụfọdụ ụmụ nwoke amara ekwu okwu. Okwu ọnụ gị ga-eme gị enweta ihe ọma. Okwu ọnụ ga-eme gị danye na nsogbu. Ọ dị mkpa nke ọma na inwe gị bụ nwa okorobịa maọbụ nwa agbọghọbịa inwe ihe a na-akpọ self discipline. Ọzụzụ onwe ọ dị mkpa ka isi wee zụọ onwe gị ọfụma. Ọ bụrụ nne na nna ga-azụnye gị nke ahụ n'ime ahụ gị, mba, ọ gị nwa ga-azụnye onwe gị. Maka ile anya n'ime obodo anyị bụ Naijiria maọbụ n'ime ala Igbo anyị, ya bụ ihe a bụ ihe na-adịka eme gịnị na-adịka ọ na-apụta okwu otu ndị mmadụ si akpa agwa maka na enweghị ya bụ self discipline ahụ a na-ekwu maka ya. Enwere ndị ga-afụ ha makwa na ihe a na-emerenụ bụ ọwa ajọ ihe, mana iwere ego nye ha ka i wee mechie ha ọnụ, ha nara gị. Maọbụ aga na-abịa n'obodo anyị n'ime obodo maọbụ n'ime vileji, ndị nze na ọzọ ndị a ha ga-amakwa na ala bụ ala Maazị Okeke, maka na Maazị Okafọ ji ego, o were ego wee nye ha ka ha kwuo na onye ọgba nwee ala ahụ. Mana ife onye nwere self discipline maọbụ onye nwụsịrị onwe ya nke ukwuu ọfụma, ọ gaghị ana ego ahụ, ọ gaghị ana ya ma ọlị, maka na ọ ma na ome ihe dị otu ahụ na ọ bụ ihe ọjọọ. Nke ahụ wee bụrụ ya. Nke ọzọ na-arụtụkwa aka bụ n'ime ọzụzụ onwe bụ na ụfọdụ ndị mmadụ amara ka esi eri ihe. Ụfọdụ ndị mmadụ amaghị ka esi eri ihe. Ha fụ na ihe iri abịago, ha na-eri ya vam. Ha na-ama ma ahụ ha ọ nabatakwara ihe ha na-eri maọbụ ahụ ha anabata ihe ha na-eri. Ha hafụ mmanya, ha na-aṅụ ya ka o si bịa. Ịbụ onye na-ege ntị, ịma nke ọma na arụ gị na-anabata 2 bottles of beer, mana ịṅụ na agba ekpe abụọ, iwe fụ na ya bụ mmanya bịaziri nke ukwuu. Iwe site na n'ụbọchị nke taa ebulega afụ ndị kpọ atụrụ, iwe dara mmanya wee na-aṅụ. Ị ga-aṅụgide ya, ọ na-egbuzi gị egbu. O nwere ike ogbugidezie gị, ewezie gị wee mee ihe akajiri, ị na-adagharịzi n'ụzọ, ifugara ihe mere onwe gị. Mana ọ bụrụ onye nwere self discipline maọbụ onye nwere ọzụzụ ọma, ị ga-afụ ofu bọtụlụ abụọ ahụ ọ na-aṅụ bụ ihe mere ihe ọ ga-eme gị, ọ ga-aṅụdebe, maka na ọ na-agafe ya bụ ihe ndị oyibo kpọrọ geji ya, ọ na-agafe ya. Mana ndị na-enwe ha self discipline maọbụ ọzụzụ ọma, ha na-aṅụ ya ka o si masị ha. Mana ọ bụrụkwa ihe ziri ezi, ọ bụghị ezi n'aka nke ahụ, o zighị ezi. Ụfọdụ ndị mmadụ na-arụ gị anabata ha iri ihe dị otu a. Isi na kama ọ ga-adọ n'ite, ọ dọrọ gịnị ka ọ dara n'afọ. Ọ bụ na ị ga-egwu egwu ahụ nwa okorobịa ahụ tiri ewewe alịlịo ewewe ya ka onye bụ egwu eburu batakwa ọzọ. Onye nwe egwu na-ajụ o nwere onye arụ dị. Ọmalite egwu ahụ ọ kwuru okwu banyere ya bụ ka ndị mmadụ si eri nri, ka ị ga ebe a na-eme mmemme, ị ga-eri olugbu, ị ga-eri ofe egwusi, ị ga-eri ofe ụha, ị ga-ata nkwobi, ị ga-eri ụgba, ị ga-eri raịsị, ihe rikwa ụkwa n'elu ya n'ime ofe afọ ahụ. Anụnụ mana n'ụbọchị ụwa nke na ugbu a, ọ bụrụ ihe niile ka mmadụ na-eri nke ahụ mmadụ na-anabatazi. Ụfọdụ n'ime ha na-ayọ ọya dịkasị aṅa. Ọ bụrụ onye ọsa na-eme, ọ bụrụ ihe niile ifuru ka ị ga-eri, ọ bụrụ ihe niile ifuru ka ị ga-aṅụ. Mana ụfọdụ ndị na-aṅụ ya, na-eri ya ka o si eme ha nwekwana na ụwa ofu mbịa na nke onye ritere ka o ji ala mmụọ. Ọ bụrụ otu ahụ. Adị na-ebi ndụ nke a na-akpọ bakomi, ozighị ezi. Ya bụ ụmụ ihe ndị a bụ ihe na-ebute nsogbu n'ime onwe anyị, bụ ihe na-ebute ihe nke a na-akpọ ịma aṅa. Ọ dị mkpa nke ukwuu na ị ga-ama inwe kese azụ onwe gị ọfụma, self discipline, nwe ya na onwe gị. Ịma na ihe ahụ ga-anabata ha ya, mana dịka ịfụrụ ya ka o si wee buo ibu baa ụba, wee makpunye wee na-eri irichazie o ruo echi, ya bụ ọrịa abịa. Itigharịwazie eburu gawa ebe a, eburu jewe ebe a, eburu jewe ebe a, eburu jewe ebe a.
wee bụrụ ihe iji aka gị mee gịnị kpọtara onwe gị. Ọ dịghị mma nke ukwuu ahụ, ọ dịghị mma otu ahụ, ọ jọrọ njọ nke ukwuu. Ị kwesịrị inwe ya bụ ọzụzụ onwe. Onye fụ gị ịpụtakwu okwu asị na onye a kwuru okwu ọmụ ihe ọ na-eme. Onye fụ gị ọ bụgodị n'ụlọ ọrụ ebe ị na-arụ ọrụ, ị nọ n'ụlọ ọrụ ebe ị na-arụ ọrụ, ewere gị na-ama atụ na onye dị otu a onye dị otu a onye dị otu a ọ wụ ezigbo mmadụ ka ọ wụ. Gịnị ka ya akpọ onye aha ezigbo mmadụ? Maka na o nwere ya bụ ọzụzụ, ọ zụrụ onwe ya ọfụma, o nwere ya bụ ihe aha a na-achọ achọ. Maka na gịnị? Ọ bụ ya mezi ndị mmadụ ji eṅomizi ya na onye dị otu a, chọwa onye dị otu a. Abịa n'ikwu eziokwu asị gị chọwa onye dị otu a. Abịa nke ndị oyibo kpọrọ punctuality asị gị chọwa onye dị otu a. Maka na gịnị? O nwere ya bụ ọzụzụ onwe ya, self gịnị discipline. Nwa okorobịa, nwa agbọghọbịa, biko nụ ndị nne ndị nna, ụfọdụ ndị nne ebe ụzọ agaghị ebe ahụ. Ọ bụ na anyị jebe na nke ndị nna anyị alọtakwa ụbọchị anyị alọta. Ụfọdụ ndị nne mana ka esi ekwu okwu. Ịfụrụ nwa onye ọzọ gị ghọrọ gị kọwa kọgbuo. Ịfụ nwa okorobịa maka ọ gbatara ego ndị a na-agwọ ọgwụ ego bịalabara, ị na-ekwu nwekene ya bụ ọzụzụ ahụ, nwekene ezi ọzụzụ n'onwe gị. Maka na ọ bụ ọzụzụ ahụ ị nyere onwe gị bụ ihe ị ga-enwe ike gịnị inye ụmụ gị maọbụ ndị nọ gị n'akụkụ. Ya bụ ya na-akpọ ọzụzụ ị nyere onwe gị. Ọ bụrụ nke nne na nna nyere gị ka a na-ekwu, mana nke aka gị gịnị nye enye onwe gị. O nwere ndị na-eyi efe red, enwekwa ihe nwere nye ha efe red ha yiri. Otu a ka ndụ ha dị, ha na-ebi ndụ otu ahụ. Ndị na-eyi white nwunye ha black ha gaghị ana. Ya bụ otu a ka ụwa kwesịrị dị, ka a mara gị na gị bụ gị, gị bụ gị. Onye ma na-ege ntị, aka m rapụ gị ebe a ka m jụọ ezumike. Ọ bụ na njọ obere ezumike, m chigatakwa azụ, aga m ekwukwa ọnụ ya bụ okwu nke anyị ji n'aka, nke anyị na-ekwu self discipline maọbụ ọzụzụ ọma inyere onwe gị maọbụ ezi ọzụzụ inyere onwe gị. Onye ma na-ege ntị, biko nọsiere m ike, ana m echigata azụ, biko ndewo ka m bịanụ. Ugbu a ụmụnne m, anyị alọtago ejimaka na ya bụ okwu ha ji n'aka tupu anyị aga ezumike. Ị ka na-atụle ya bụ okwu ahụ, ejikwa m aka na ọ bụ na ugbu a ị na-esonye anyị na emume a anyị ji n'aka. Biko nwanne m nwoke nọsi ike maọbụ nwanne m nwaanyị nọsi ike, onye nne nọsi ike, onye nna nọsikwere m ike na ya bụ ọkalabụlụ ụlọ ọrụ isi mbido TV bụ ebe a ka anyị si weta ya bụ ọmarịcha ihe emume nke anyị ji n'aka. Unu echefukwala na ọkala bụkwa mụnwa bụ Daniel Ejekwu, onye nke ejide prophetic were mara, onye mma na-ekwu eziokwu. Ogene ka a na-ekwu ilegwede manya na-arụ ya afụ na m kwadoro ọfụma na nke ikpeazụ ya bụ okwu ahụ ka anyị ka ji n'aka. Onye mma na-ege ntị, dịka m si gba gị na mbụ, ọ bụrụ ugbu a ka ị na-esonye anyị, arụtụrụ gị aka na ya bụ obere ihe ndị nke anyị kwugoro na mbụ. Anyị kwuru maka ya bụ ịmaka ose ada na obodo anyị bụ Naijiria. Chọwa ya bụ ihe aha ndị oyibo kpọrọ PVC, ọ ga-enyere gị aka nke ọma ka ị were kwado ndị agha na-azọ onye ga-abụ onye isi ala n'oge arọ 2023. Ma ahụ ka nke ahụ ga-eme gịnị, nke ahụ ga-akpọtụ, ma ahụ ka a ga-amasị mbe na-abụ gịnị nke bụ oke. Anyị gakwara n'iru wee mee ka ịghọta na ọ bụ ebe a ụlọ ọrụ isi bido TV ka ya bụ ihe emume mara mma si abịa. Ọ bụrụ na ị chọrọ ka mapụrụ gị ọkwa ahịa, ọ dị mkpa ka ị chọwa ụlọ ọrụ isi bido TV. Ị chọrọ ka izipụ ozi ekene dị iche iche na ka izipụrụ ndị ọyị gị maọbụ ndị agbata obi gị maọbụ ndị gị na ha si azụkọ ahịa, chọwa anyị na ụlọ ọrụ isi bido TV. Ọ wee ebe a ka anyị ga-eme ya n'usoro otu isi wee chọọ nke ọma. Anyị gakwa n'iru wee tọpụ ya bụ isiokwu anyị, maka na asị na ezukọ ka a na-eri anụ udele eme gịnị atọtuo ngịga. Ya bụ ihe anyị mechara eme gịnị wee tọtuo ya bụ ngịga, wee gwa gị na isiokwu anyị bụ ọzụzụ ịzụrụ onwe gị maọbụ ihe ka ndị oyibo kpọrọ self discipline bụ ihe nke ịmagburu onwe ya. Gị bụ nwa okorobịa, nwa agbọghọbịa, nne maọbụ nna kwesịrị inwe dịka isi wee bụrụ mmadụ. Agakwara m n'iru wee metụ ya bụ okwu ahụ aka sị na ihe dị ọtụtụ ihe ịnọ n'ime ya bụ ihe a na-akpọ ọzụzụ iji agaghị ezu onwe gị maọbụ ya bụ self discipline. Anyị na-ekwu maka ya bụ ofu bụ ọnụ okwu, adị na-ekwu okwu na-agbawa ndị mmadụ obi maọbụ okwu ga-eme bụ ikwuchazie a na-azịkwa ma onye a ọ ṅụkwara nne ya. Okwu ọnụ emere ọtụtụ ndị mmadụ ya ka ndị oyibo kpọrọ lose blessing ha maọbụ lose miracle ha maọbụ lose ihe ọma nke gịnị
ị bịara ha ọnụ okwu ọ dị mma ka gị bụ nwa okorobịa nwa agbọghọbịa ị na-ekwu okwu ịta ya eze maka na ọ bụ okwu ahụ ga-egosi onye ị bụ okwu ahụ ga-eme ka afọ gị n'anya okwu ahụ ga-emekwa gịnị ka akpọkwa gị gịnị asị echekwara m na aka nke ọzọ ahụ were kwukwe na ọtụtụ ndị mmadụ amaghị eri nri ụfọdụ enwe self discipline ebe nri nọ ha na-eri nri vom otu ụbọchị gbasị ha na-eri kama ọgọdọ n'ite ka ọ dọrọ n'afọ a ụfọdụ ndị amara aṅụ ya bụ mmanya ha na-aṅụ nke ọbụla ha ebutere ha aṅụọ ebute nke aṅụọ ebute nke aṅụọ kama ọ ga-adọ laba ka ọ dọrọ n'afọ ahụ ọ dọrọ mma nke ukwuu maka na ọ bụ ihe iritere bụ ihe na-eme gị lawa mmụọ ụfọdụ ndị bụ ndị na-enwe ọrịa dị iche iche mana ọ bụ na ha enwe anya bụ ihe ha na-akpọ ọzụzụ onwe nke ọma ọ ga-eme ha erie ihe ha na-ekwesịghị iri erichazie ya bụ ọrịa bịazie eburuga ebe a tupu ịma ihe merenụ ya bụ nwa okorobịa maọbụ nwa agbọghọbịa emere gịnị etipịago ọ bụrụ onye lara ala mmụọ onye ọma na-ege ntị ihe dị otu ahụ kwesịrị ekwesị gị bụ onye dị ndụ maọbụ nwa okorobịa maọbụ nwaanyị maọbụ ndị nne maọbụ ndị nna nwekere ya bụ ihe ahụ akpọrọ ọzụzụ onwe nne anaghị azụnye onye ahụ ihe aha n'ime nna anaghị azụnye onye aha n'ime ọ bụ ihe iji aka gị mee gịnị were zụnye onwe gị dịka mụ asị wee bụrụ onye ama nke na-ekwu eziokwu ọtụtụ ihe bụ ihe m na-anaghị eri enwekwa ihe i mere wee kwuo ya ma erie ya maka na onye mere gịnị amarala ya bụ ihe mere nji anyị nwa bụ ndị ụlọ ọrụ isi mbido TV ji wee sị na anyị ga-elebara ya bụ okwu ahụ anya ma mee ka ọha na eze were ghọta uru ọ bara na ya bụ ihe ama na aghọm ọ bakwara n'ime ya bụ mmadụ inwe ọzụzụ ọma ọzụzụ ka ọ zụrụ onwe ya maọbụ nke ndị oyibo kpọrọ self discipline o kwesịrị ekwesị ka anyị nwee ya onye nwe na-ege ntị a sị na na ọ bụ na anyụcha nsị ma aka ha ya ọnụ otoro ka ọ na-abụ maka na ebe ọkụ nyere megịnị atịsa ọwa ugbu a ọ na-amasị m ịrapụ gị mana aga m asị ka achịkọta ya bụ okwu ọnụ maka na a sị na ka ụfọ ji ụfọ mbara ala megịnị ka ọ fọkwa n'ọma na-ege ntị ugbu a ọ bụrụ na ọ na-agbagwoju gị anya ị na-asị ebe ka m ga-enweta ụlọ ọrụ isi mbido TV ebe ka m ga-enweta ha chọba anyị na isi mbido TV ọ bụ na Facebook ọ bụ na YouTube ọ bụ na Instagram ebe ọbụla ọ bụ chọwa anyị na gịnị isi mbido TV ibe anyị iru ebe anyị dibetụrụ anyị tụbatara anyị ozi anyị ga-azakpa gị maọbụ ịgbasa ọkwa ahịa gị maọbụ ozi ekene chọkwa anyị na isi mbido TV ebe ọbụla ọ bụ ị ga-enweta anyị nwa bụ Daniel Ejekwu onye nke Yide Prophetic were mara ọ bụ na ị chọkwara inweta m chọọ m na Prophetic Daniel maọbụ na Instagram maọbụ na Facebook ị ga-enweta m ebe ahụ tụbatara m ozi ahụ aga m eme ya ka o si wee dị ma mee ya ka o rute gị aka onye ma na-ege ntị asị m ka Chukwu okike abịa maka ọ gọzie gị ma gọzie gị na ezinụlọ gị udo dịrị gị ndị ma na-ege ntị. Ndewo.